my child. Otele Rosanna. Huh? Block on ya na boge here. I got to go Namoram. Name one name why. Janu na choti. Good afternoon, sir. Otele Rosanna, it's already. Huh? It's already. Hey, actually, I told that touch it from you. If you are not serious, you go out from here. I will get what? Lanya, Lanya. You take pari huna konyen de copranda metaya. Tom that touch it from you. Take pari huna konyen de grabuko around wall lota. Akro go ataya. I told that touch it from you. I check out from what you. Aya camera holaso. You want your pen? I'm on Imo State. A ben Imo. Ikedur. A ben Ikedru. Ozaba. A ben Osaba. Umema Mudra. A therefore left. Adim 32. You more left. O2. Retired but not tired single mother. Are you okay? Are you not a retired but not tired single mother? Ibranga beta koshimese. Away war retired but not tired single mother. Let her we short here. Sorry, sir. Face that wall turn lazo. Lazo. Give him a unique. Oh, I have a make out by him. See how we can. Hey. Yes, please. Huh? Oh, yeah. Well, I camera so now. Well, I camera so they show him. I can't rely at you. Yeah. Say when him unique. Mba. Ike ke de kwano ta do me akop ka de kwano coach. Adome akop o ga ekuru. I got put out. Say when him no tele. Mba. We ko de reverse bia. Otele Rosanna. Kako di front. Yes, it is hostage. Hey, the one ka basin. Guess and when them see here we can. How we came. Yeah, we go like this. Sister. How about my memory? I was kind of truth like Bekani. I'll follow come. I babble him surgery. Even at that, then I home. I babble him surgery before. Not about Lamry. Otele yiri oche kitchen eje shi nri. Kebi, ke na aro. I'm a content creator. You content creator. Here our occupation. Hey, they me show a chef, it me shipari. Eje shi nri. Yes, sir. Gini mana ara geje da by this time. Elehi kusa. Elehi mana ara geje boy shi na la yes le pass yip. Now we so. How about she say? I collect melu bed. Okay. Iwepola nwa mbụ. Mba. Mmiri ara ọgbaga gị n'ara. Mba o. Apụrụ ọnụ. Mba. Ejikwa. Iji akpashi Otele. Eji m agbashi bụ enweghị m ajị Otele ugbula aka.
Nna go na nne go dendo. No, nna mangona, but name dendo. What that lady say about your other phone now? Let me know. Say about your other phone. Put Ogi here. She abanya. Nagi na nne go dendo. Mba. Ha nwụchala gịnị gburu ha? No, nne m dị ndụ, nna m anwụọla. Gịnị gburu nna gị? Nna m anwụọla, nne m dị ndụ. Gịnị gburu nna gị? O ji ha ọṅụ na old age. Onweghị mere. Pagị nwụrụ na toll gate. Old Ije melele. Mba o, achịgba. Ijikwe use ihe ahụ na-use na-agụ n'ike because of birds of the same feather flock. Mba. Ana me use, ana me use. Mmadụ letra ala gị. Ahụ ise. Ata gị ji anyụ. Hey, eji m anyụ, ezigbo ọnyụnyụ. Ị ga-enye elu dị mkpu ị na-eti. Eji m eme ihe ndị choke me daddy, ya ma anụ m eme n'aka nna. Leke wu ihe ndị choke me daddy. Enyi ati mkpu gị nke a ga-esi iji eme ihe ndị choke me daddy. Like, ouch, babe. Oh my God, I'm coming. Fuck me harder. Esh, were Igbo Chineke agba gị ọkụ. Okay. Labamo. Hey. Nwoke ọmala mma m ashima m iko, shima m ya. Esh, lanya. Ote kwara ara bush baby na achọm that touch from you. Ote ara gị shebe mana ara na ka bush baby shi n'ọhịa gbapụta na mere odu na achọm that touch from you. Eweli. Praga bịa ebe iji eme ihe choke me daddy. Wetu aka gị. Ji eme ihe choke me daddy. Eweli da. Otu Otele ya ji n'oyicha Otele betos mebiri n'ụzọ. Praga bịa gwa m eji eme ihe choke me daddy. Achọm that touch. Eweli. Oh. Aya spell onyonyo ahụ. Ka. Oh. Labam. LABAM. Genotype gị. AA. Blood group gị. O positive. Listen, ịmara na ịwa akwụla. Dịrị open gwa m sị ịwa akwụla. Don't pretend. No. Iji agba akwụla. Ajibapa. Now, owe nwoke bịa na ụnụ edozime ahụ nke ndị ndị Otele. Ọ na di agụ ma bekwa gị. Gwakwa onye that your friend ya alụmakwụ nwe. Ọ ya kpọọ phone number gị. Don't joke with me here. Come with phone before we go. +234 +233 54 812 Anum the last number. 5453 +233 54 812 5453. Okay. Kebe basically. Anum Ghana. Your Base, base, Ghana. your base. Ghana. Baby, let me hear this. Genotype okay wogene. Genotype AA. AA. Blood group okay. O positive. Okay, man, ihe anyị mere ebe a ga-aba n'ihu akwụkwọ ndị ọzọ ma Telegram ma Facebook nga n'iru. Yes. Congrats.
Thank you very much. Yes, atom that touch. We go coach a white there. We go coach a white there. Branga bia I check it out like that. You put that in Irishi. You put that in Irishi. Put that in Irishi. You change that to Prolanati Kembo. Branga bia make a man shake it out like a Elubedialo. Gay you to Prolanati. Ish, who got that touch again from your mouth to make put to me go what I am. Yaki in I am ready gay table or cocoa furune. Wogene. Kiki in I eat meregi gay or cocoa furu. Oh, eyelashes. I remove it. Remove it. Remove it. So you remove it. You can play here. Oh, Remove it. I said remove it or you got that here. Get each able cocoa para get me from remove it. Remove it. A bingo. Nana motu on the shadow. Get your mamma, Leungaya, my magama. Get John walk him. Or give free him a gata come. I'm up on one. I say get them you Yabraga Semarama. Yabraga Semarama tea on your grow Nekumaki after Tambola. Branga, Emma Magane, you go where you go at the table. Emma with him. Emma with him. Yama won't get only actually pulola. Branga Pia Guam Semarama. Terra won't keep him no get up with me. Yeah, Damn you. Oh, didn't I say them you, Chileka Bagoko. Or didn't attack one deco basketball. Branga, Gano long catch Pulia la my yard. Branga. When Bulu Nequetas in walking in when you're ready. Aya, stand up from there. Stand up. I said stand up from there. Stand up from there. Watch your papa. Look at. Watch out from the orphanage. Kebianga Biagua Mamma. Oh, one mago. Mamma, Pahun the orphanage. Here you go, you go, Saba Hoto. Here I cook again, I cook again for sweet chicken. It's about. Oh, it's about. Back bug on a bed. Back bug on a bed. Okay, when a back bug. Network. I can get this. I say you should stand up there. Stand up there. Look at. And ya wait to Akaga. Wait to Akaga. Wait to Akaga. Ganolo won't get Pakela. Brango Kodaga and Ganine. I have torn Razoga. Lele. The lake Giro Telam Mama knew my fertilizer get to in her hair. Ne after working. Wherever Sepia, Lelonia was summer. Wherever Sepia, where I so be my hair with a vast when you was summer and my wine. Say, Madame, my wine. Look at. Bia, in one poetry. Ki Quaquarani cake or yes walk. Eh? I went for you. Ele more way my parane say, Madame, my wine. I'm a wine. Emma, which in my wine. Eh? I'm a wine. Oti pari hun noka broiler to waro copy me. Neko copy maybe I got big one same on my wine. Oti to pari hun noka broiler cop to wara cook or cookie me. But I got big one same on my wine. I said get them you want chileka bagoko. Them you. I said get them you. It's a pleasure she load had no maybe such a bone them mad. But I got big one. I send them will attack no. Will attack no. I think will attack no. Let them burger a feast.
Look at them big ragame tanaka. Why you begin to make a suffer lawyer suffer there? You like a Kago game a tire. Yeah, head. Giamusu. Digitale tired winch. Branga remove that your hand from your mouth to the Wakaganan. Take what you quite bamboka retired winch. Everyone say, Mamma. I won't winch. As be retired winch. You're not supposed to equal retired. I won't retired winch now. You were retired winch and bug it to tell you with them you. But I got what I'm saying, Mamma. Mine's normal. I get them you. What's normal? Catch myself. My mom. Get them you, man, which take what you hear a bombonise. Branga beg one same mamma. Or the mother. I get them you. Or the mother now, when you come from Yaku wish you. Branga Magasa. I'm going to come for Lubendi. I get them you. Oh, he gave me it now. Magasa. When you come for Hogan, I yet on my native daughter. Take what I hope I win your native daughter, Branga beg one some magasa. Hey, God forbid. It's a God forbid that again. Make could be open issue. Biko, Epula. Oh, yeah, make good issue. The Lerosana. Say, Maga It's a Maga second. Name and my wife. Normal was beautiful girl. Maga No more Katama, no more. The way could issue like this again. The Lerosana. Eweli weja eja me henda akawo. Eh? Ije me henda akawo. Akawo? Ije me akawo. Mba. Elehi di kwakwa ni shi kande na ga ego ndị mmadụ emega atọrọ ha akawo. Oto Chineke shikem. Kese mmage se mara mma nwa ni shi edi ota na ihu ge kwaba mara ma nkwo ge ma azu otele. Them you. Wachi the go to tishi ji ite ntutu ishi onye riri. Kwa ishi fe. Asenge them you. Baby ranga be shamoka. Thank you. Kebish watch him. Ebonyi State. You want your ben? Ebonyi State. Side ben Ebonyi. Iziambo. Huh? Iziambo. Eben Iziambo. Eben Iziambo wanya. Gara. Oshilepe. Eben no gara. Oshilepe. Eben Oshilepe. That palm site investing. Palm site investing. Icho mole. I'm moving. And when I akwa na family unu. Mba. E dey afole. I am 30 years. I got the one baby. Biara. No. You know yebi. I'm my elder sister. You like now? I'm a stylist. Name issue. I'm makeup artist. Oh, makeup artist. Ihu akwa bamagota. Give fees. Ihe ụmụ nwaanyị be ine fees. Ge yiche egbe na abi evu ọkụkọ. Ewe hairstylist. Ewe makeup artist. Lekwe ishi onye hairstylist. Ishi gi bend self. Ọsọ na-eme. Ishi ọwọ ọsara. Ewe hairstylist. Yiche bewu. Mara ma wechi nwaanyị. I'm a baby, ya dragon and my wine or ma. When you all follow that lady in the money gone. Branga wam say, Manama, just our mark, I won't catch a long wine. Just our my master wab. Faba me. I want them my one amazing. I send them you are that winner. Back I go shila that winner. Toto go shina that winner. Aquagraga, you gega with a bongo. Bongo nye granoli aga yiri bia na ego gaso ge emara mama.
Mama, you begin a chop. I say get them you. God the mother gonna eat. Guys here that get gin on no short neck gin with a pants. Branga begum say here. But I didn't malam. This thing again. Requesting. Benanont. Don't come here, get him neck wego. But he make a camera. But take a cap or bocoma. Don't come here, get where he go. I pay for one you begin to get testimony who did not. They go like a bocoma now, to also cook out a boo but Sunday. Sorry, sir. I have a kuranga bet. They will cook out straight on one bingo. Icho ya woman and I hope. Broil and Dugu. Branga Biaka Gram Copocum. Tono. Whatever Vasabia. Gato front. I'm gonna magger rap bumri. Mba. Huh? Mba. I gotta get you how I will wait. I'm asking you question. I will watch it. Mba. Why you beg a bully lumbo? Mba. What a phone over. Aha, I'm Nancy. Nancy on ya. Nancy Umesi. Nancy, why he book a 100 beke. Oh, I have a care. Chamaka. Madam. No straight. I said, give me a Biara. No straight here. Sorry. You want your bed? I'm on you here. A bed no my hair. Ubakala. A bed no bacala. Umejeke. Jidefona Hanaka, my bingo. Jidefona Hanaka. Jidefona Hanaka, trotro. Jidefona Hanaka. Ejimia. They will leave who knock on na area. The wish got no straight on my bingo to wish got no straight. Aparium. Braga pep. Usikis de phone and I cut it out of dia. What I am again. Ijumole. Ejimuwa. And when I came with Prolampo. Mba. Woko bolegi lumbo. Bao. Ikoleni here mologumbo. Ebe kwano mba. Ekusho kwike. Bao. Eda fole. 23 years. Egatalo la kwa bahadu. Eh. Gene ke egro. Cooperative Economics and Management. Ele school na egara ya. Federal Polytechnic in Nekede. Kebishna watching. Owerri, Imo State. Gene ke enwa. I'm a businesswoman and I'm rebuilding materials. Nko onwe gị ka were gara mmadụ. Nke onwe m. Eh? Nke onwe m. Onwe ya na family na akwara amụ ya akwa. Akwara m ya akwa. Onye adụrụ amụ ya adụ. Mama mo. Ma onwe ya na family na agwara gasị enwe ihe gbapụtara ya na ama akwa amụ ya akwa. Okay, mba. Ara ọ dị n'ụlọ nne gị ma ọ bụ nna gị? Mba. Eh?
Mba. No, sir. Pago mụrụ onye ogbi. Mba. Ha dị ndụ. Ụmụnne m ọ dị ndụ? Nne gị na nna gị ọ dị ndụ? Nne m dị ndụ mana nna m anwụgo. Ndụ nna gịnị gburu nna gị? Accident. Ndị intrakọ ma ebe ha na-agba ha kulie ya elu. Accident. Otele Rosana. Intrakọ. Ya pịa isi na kolota bere na woshia. Ndị intrakọ steeti gọọmenti wefụtara kụgburu mpaghara with moto. Otego ụkwa ihe taa. Like ha na-achụ mmadụ so amaro na like it's an accident so it's not intentional. Family. Yeah. Ndị intrakọ. Abụrụ gị ọnụ. Wepụ aka na ntị gị ahụ nwa bingo. Wepụ aka na ntị gị ahụ. Otu yiri osisi eji arụ ụlọ. Pranga pịa gwara aka trip na te wepụta graba ire. Otu yiri 6 inches eji akụ rufu ụlọ. Anaghị osiri ike. Anaghị osiri ike. O shiri ike. Oshike ọ just kwụrụ ọfụma. Ọ dị oshiho. Ihe m jụrụ gị anaghị osiri ike. Jide fon ahụ n'aka nwa binga na anụ ntị. Nwa isi adị isi ọkpụrụkpụ. Jide fon ahụ n'aka. Eji m ya n'aka saa. Enwere mgbe ị gbara akwụla? Mba. Ị kwụọla n'ụzọ mbụ? Akwụọla m n'ụzọ mbụ beta ọwụ na akwara ana m akwụ n'ụzọ eche moto. Iji akwụ n'ụzọ eche moto ka ọ bụ iji akwụ n'ụzọ eche mmadụ n'efu? Mba. Mba, ana m eme nke ahụ. Ị mara ya echi? Hai, ọfụma. Mmadụ ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Ofu onye. Ele nga ọ nọ taa gị? N'azụ shọpụ mọmị m. Otele Rosana ese? Come. Ọ dị ka ị ga-agbatu ya, it's okay. No, sorry, sir. Sorry. Don't joke with me here. Listen, don't joke with me here. Sorry, sir. If you think I'm joking here, please go down. Okay, sir. Ọ tara gị n'azụ shọpụ ma ọ meghe mmadụ ọnụ mgbe a tara ahụ gị? Mba. Ele ihe meghe ya ata gị n'azụ shọpụ mmadụ? Ele otu o si mee? Enyi nwoke na. Onye ya that time shop I the ụlọ. Like the shop anụjiri ọ bụ otu ọ dị so otu o si. Ya akpọba gị n'azụ shọpụ mmadụ gaa nọrọ nga ahụ akụgba mmadụ. Mba, akụgba ahụ mụ. O nwere etu o shiri gba romance ọwụwụ nkụgba. Then ele ihe ịkụwa romance n'azụ shọpụ mmadụ. Romance n'azụ shọpụ mmadụ. Gịnị ka mmadụ gị eji kọọ gị romance n'azụ shọpụ ya? Ọ na-ere provision, erekwe bịa palọ. Mmadụ ere provision ere bịa palọ. Akụgba mmadụ weti romance n'azụ shọpụ mmadụ. Ọ gaiman. Na ọ bụ onye? Ọ gaiman. Okay, gaiman rịghị gị na shọpụ mmadụ. Orihu m. Chineke ga-egbaga ọkụ ma ịgwa m so orihu gị. Nwa bingo nwere agwa ịbịara nga agwaga m so onye riri gị gụgba mara gị n'azụ shọpụ mmadụ na ọ gaiman. Ọ gwara ya agbaghị dem you nwa chi ọpụpa. Ọ gaiman na-evuliri ma ara gị ma ọnụ gị ma otele gị n'azụ shọpụ mmadụ ọ gwụọla gaiman. Ọ gaiman. Tamis onye nwetara gị na nkọ na kụrie eghewo gaiman. Asị onye dem you Chineke agbaghị ọkụ dem you nwa chi ọpụpa. That's shop mama. In a provision, and get wrong with a second as a shop. But as I get them, you want trouble. Daddy, she like a bago come from Pagamo. I'll tell Mago Braga somewhere to remember when you are Ebranga Pogam that do. You know what that do? Manga Pagan Ebranga Pogam that do. Daddy Nagrimra. Daddy Nagrimra, home not go bam, I gave us home that do. Branga bia pagan daddy
Onye with that, I hear him GG. Sorry, sir. Onye will let him get 1 pag.